ede ya abụọ n'elu ụwa. Enwegodo onye yiri gị, onye ahụ abụghị gị. Ma ọ bụghị gị, ọ bụghị gị. O nwere ihe iji wee dị ebube, o nwere ihe iji wee dị iche. Enwemichagodo gị ihe dị iche dị, maka na ihe agụ ji eme ire dị ya na mbụ. Ebube agụ na-eche agụ, omume onye na-edokwanụ ya. Ntị adịkwa. Aunty Happy bụ nwaanyị gbasiri ike. Ihe ọ na-esi bụ nne, ọ na-esi mama put. Ọ bụrụ na irie nri Aunty Happy, ebe ahụ ka ego gị ga na-ala. Ọ bụrụ na kwa ụtụtụ kwa gị, gaghị ekwe ka nke ehihie kwa gị. Ebe ahụ ka ndị ọkada na-aga akpajuru afọ ha. Ọ na-ekelechi onye ihu ma onye azụ, ma nwata ma okenye. Oge ọbụla ị hụrụ ya ọ na-achị bụrị. Ụfọdụ ndị mmadụ na-akpa ya eze aka ọchị, maka oge ọbụla ị hụrụ ya ọnụ ọchị dị ya n'ọnụ. Ọ bụgodị na ịhụ onye o buru ụzọ hụ gị, ọ kpụtụrụ gị. Ka Aunty Happy na-azụ ahịa, o tinye POS, ịchọkwa ego onye gị. Ọtụtụ ndị mmadụ ahụ ka ahịa na-esi agara ahịa, bido na-atajiri ya anya. Ọtụtụ ndị mmadụ na-esi n'azụ na-agakwa onye ahụ nwa ọdụ ahịa ahụ ebe ahụ Aunty Happy na-ere ahịa, na-achọ ka ha rụpụ Aunty Happy ka ha nọchie. Ha ga-agwa nwaanyị nwe ebe ahụ si ya na ha ga-akwụ ụgwọ ọdụ ahịa afọ 3. Aunty Happy erechara ahịa otu ụbọchị. Nwaanyị nwe ebe ọ na-ere ahịa kpọọ ya si ya na ya chọrọ iwere ebe ahụ ọ na-ere ahịa, na onwe ihe ọ chọrọ iji ya eme, na ọ ga-apụ gaa ya ma ọ ga-akwụ ụgwọ afọ 3. O buru Aunty Happy aka, mana ọ gara gbagharịa bikọtasị ego were kwụọ ụgwọ ebe ahụ. Ga-agwụ ndị a na-achụ ya ọchụchụ. Nwaanyị n'ebe ahụ nọtụkwa, ma ịgakwuo ego n'ebe ahụ Aunty Happy agwụọ. Ike agwụ ndị iro ya, mana ndị iro ya ezu ike. Ha na-achọ etu ego isi wee ga-arụpụ ya ka kpachie. Aunty Happy abịara ahịa n'ụtụtụ otu ụbọchị wee hụsị anyụrụ n'ihu ọdụ ahịa ya. O nweghị ihe ọ kpọrọ ya. Ihe o kwuru bụ ihe onye manya mara ya. Aunty Happy gbagharịa gaa nata ọgụ, o were ọgụ ahụ kpọpụ nsị ahụ. Ọ resa ahịa nke ụbọchị ahụ laa. Ka chi na-abọ na-aga, aka Aunty Happy malitere nwa elu. Site n'iri elu, ọ na-atawasị ya atawasị. Ezigbo ahụ ọkụ ada anya, a na-ebugharị ya ka ụlọ ọgwụ ha. Echekwa ma ọ bụ obere ihe nọ n'ebe ahụ anaghịzi ekwulitezi ọtọ. Aga na labụ enweghị ihe ọ na-ahụ. Di ya wee kpọrọ ya wee laa nwa ụlọ ka aga were mgbọrọgwụ chọọ ya. Agaruo na-eme ọka njọ, ọ dịka ọ bụla anaghị eme. Ndị mgbọrọgwụ emegidere ike agwụla ha, akpara Aunty Happy gawa n'ụlọ ọgwụ ebe Aunty Happy nọ ọ naghịzi ekwu okwu. Ọ mazi ebe ọ nọ n'otu izu ụka. Onye a na-anaghị ekwu okwu na-akata bilie, nwere ezi onwe ya, na-ekwu okwu, na-eme ihe niile. Ọ na-achị ọchịkwa ọbụnụ gwa na nkeji ọchị ya na ọchị, na nkeji nke ọzọ machi ihu ya. Etu a ka esi wee discharge ha n'ụlọ ọgwụ. Ha laa. Ụbọchị ahụ ha lara, weta aka n'abalị ya. Aunty Happy adagwa, ọ maghịzi ebe ọ nọ. Na-echi ya ọnwụ, ọ bụrụ terminal lucidity ma ọ bụ energy surge, ya bụ end of life experience. Ozugbo ndị mmadụ nọ n'ọnwụọla, ha eche ya eche ozugbo. Ha na-arụ ọchị ọdụ ahịa ahụ. Otu nwaanyị a na-akpa Charity akwụ ụgwọ ọdụ ahịa ahụ. Eletekwa ihe ahụ Aunty Happy na-eme, na-esi rice, na-esi ofe, tinyekwa POS. Mana ndị mmadụ anaghị eji ike abịa, maka na ọ bụghị Aunty Happy. Ma ọ bụghị Aunty Happy, ọ bụkwa Aunty Happy. Ma ha sị na nri ya na-atọ ụtọ, ha sị na ọ na-ere nri hụrụ chi, na o recha nri ji erepụ erepụ, orukwa echi ọ malitere nwekwa. Charity regidere hụ na ọ naghị agara ya, ọ malitere nwa ọkịrịka ọ na-ere agazi ha si ebe ahụ pụọ. Onye na-achaji fon bụzi onye n'ebe ahụ. Onye gafere ebe ahụ lekpuo ya n'ọdụ ahịa ahụ, o cheta far back. Ọ dịka a ga-ahụ Aunty Happy ebe ọ na-achị ọchị. O wee bụrụ ijuu. Gee m ntị, ọkpụkpọ oku dị n'iche n'iche, akara aka dị n'iche n'iche. Gbaa mbọ ka ịchọta nke gị. Egbufuna nwanne gị. Atajila anya maka na ọ na-eme ofụma. Ọ bụrụ na enye gị ọnọdụ ya, enwere ike gaghị emete ya ka ya. Mana ọ bụrụ na ị gawakwa n'ihu, mụrụ anya ka azụ, maka na ihe ahụ ị na-akpọghị ihe n'oge ụfọdụ nwere ike bụrụ ihe. Ọsụkọsụ na-egbukwa ndị iro na-eme ofụma, maka na oge ụfọdụ onye ahụ ị na-eche na ọ bụ mbara nwere ike bụrụ awọ. Onye nke ị na-eche na ọ bụ awọ nwere ike bụrụ mbara. Anaghị amakwa ngwọrọ n'ụgbọ. Ntị adịkwa ya gazi.